Uno, oggi uno igosi daboro ibuchigata azụ ka anyị manye ya aka ọ hụghịkwa aka n'ime ka anyị chepụtata ọdị na-ewere kwazie ọ dị mma ihe niile na-aga n'anya ya ihe niile na-aga n'anya ya
Thank you. Daddy, na kawo to abne na kawo na agata. No Oriakono. No Oriakono. Then baby. Mama Motariano. So, Orisi swear to yourself, you are now GM. Oji nke abụ Oji ndị bi n'okirikiri ebe a anyị ahụ enwe ime ebe a anyị daịzi ụmụnna ime ebe a ha agbata obi anyị ahụ enwe ime nne ụbọchị ọbụla ị na-aba public bus mgbe nwere ndidi ga-abịa si ọnụ kọndọktọ nwere ndidi nke a bụ nwanne papa ọgọwụ papa nwunye ụlọ nwanne nwoke daịzi ọnụ onye ndị oyibo asị na ọkọ ya Cletus Okonkwo ezinụlọ Cletus Okonkwo ka ọ na-akọwara onye ụgwọ nọrọ ebe a na-agba ndị mmadụ ebe ha esiga were nye ọ bịaghị ibebe kịta yechi ya ma ka ebe na-eme ọjị o udo ya dịkwara unu dịkwara anyị nwa bịara bịara aha Jizọs nwanne nwunye ya ekwerechere n'ụlọ nwoke abụọ jee ọ nọkwara about 2-3 weeks ebe ọ na-agba mbọ convince ka enwe ike kpọnye ụmụ ya ya ọ kpọziere ụmụ ya na-abatazi n'ụlọ atọ nọ n'ụlọ nwezi onye afọ ya jụzi nwunye ole ihe mere ya sị ezi dị ewere iwe ma mgbe ahụ ị pụrụ ije kpọta ndị mana ihe ndị ọzọ nọzi anyị n'aka anyị agba egwu laa ọganaiza anụọla nwaanyị Organizer another one be that. Telling you. One day, Yoruba. See, if you become a pastor in a church, how would you separate your own money from God's offering? Can you ever say? Oh, shaking. I'm on live at Mario. And in the morning.
If I
Pureblos Igwe Jenga.
nwa bụ Ọsọfịa nwa ezigbo nwa Okoli na-asị gị ife abụ Ugwumba. Aha m bụ Evangelist Chinwendu Mai, onye ji ebe anọ mara okwu gị bụ ebe anọ. Yes. Ebe anọ ka Jizọs ka nọ n'onwere ebe ọzọ na-aga. Well, one of my boys ndị nzụrụ na-akpọrọ nwaanyị today na Nnewi, Christian Elum, mụ na ya biri, akpọrọ m ya mụ na ya biri since 2003, sorry, not 13. So ebe a n'aka m ka o si mezie free, gbagowezie Lagos na-emerezie na-aga, Chineke m gozie kwanye ya. Yes. Yes, ụta ka sitikwe mana Facebook na my son mmemme Chineke mere amara, ọ gara ọfụma. Mgbe ọ dị ka agaghị eme, Chineke gosikwa ihe o ji bụrụ chi, ọ gara ọfụma. Nke a bụ dime na alụmdi na nwunye. Mgbe ahụ i mere exchange gị na ndị ọgọ gị ndị Igbo mekọọ ihe, kwụ ụgwọ isi nwaanyị, buo mmanya, mee ihe niile asị gị mee, mgbe ka ị nụ nwaanyị. Nke ndị ọcha bụzi ike a na-akpọ wedding, bụzi nke ndị ọcha for formality sake. Ọnya ebere m na-ekpe n'isi ya bụ na ọ ga-adịrị ya na mma. Mụnwa anụgo m si 1999 ka m nụ, today eji m ụmụazị 5. My first daughter nọ second year na university. So ebere m na-ekpere ya bụ mba emechigo m 5 ahụ dịrị m mma, nwoke na-abara nwaanyị 3. Ọ dị oke. So ana m ekpere ya ekpere, ọ chọkwa ịmụ 20 ya bụọ, mana ya mụọ ka ọ ya azụ m. Chineke ga-agọzi ya, gọzie akara aka ha. I'm MC Life Goes On. Monson Hollywood. Monson. Cause on a bakery, they do mass. Who are we in a English go I am a neck already. You do mass. No, not that I do English. I don't care. It could be better. Moto Bumbia, Moto. Yes, give us a woman. Ihe gbasara enyi anyị nwoke organizer ya gbara nkwụ nwaanyị taa. Ọ ya ka anyị ji bịa ka anyị nọ n'ele ya. Ya meele nke anyị na-eme. Ọ gara ọfụma site na mara nke Chineke. Ya ọnụgo nwaanyị bụ n'ọnụgo nwaanyị nkịta. Organizer abụkwa enyi nwaanyị taa. Hallelujah. Ị nọ na? Ọnụ nwaanyị dị n'iche n'iche, nwoke niile nụkwanụ nwaanyị nwere enwe m nwunye mana nwaanyị enwe m nwaanyị mana enwe m nwunye. Enwe m nwaanyị. Ejikwana maka ama m na ọ bụghị na na-eji amụcha na nwee great grandchildren. Ama ọ bụghị ọ dị mma. Ego ka ị na-aka na-achọ ka nnọkọnọkụ m ka m na-achọ ka o nwere onye inwe. Ọ bụ mmụọ na-eke na Chineke na onwe si onye chọta onye nwoke chọwa. Onye ka m na-achọ ya. Gịnị ji nwere ịchọta ịma na a na-achọ nwaanyị na-achọ ego, ọ na-enye nsogbu. Ịchọtago ego na-achọ nwaanyị. Ana m eche na ego na-ahụ nsogbu maka na onye na-enwego ego fụ nwaanyị asị ezi nwaanyị do fụ nwaanyị dị mma ego anụ ego ga-abịa. Ego anaghị adị m ka ego na-abụ ihe mbụ. Ọ dị ka ego ga-abịa ma ọ bụrụ na iwe ezigbo nwaanyị. Maka na asị na behind every successful man there is a good woman. Behind the poverty-stricken man, ajọ nwaanyị. Abịa ka mara na ọ bụrụ na ewu enwe 1 billion naira same amount and you are still single, you are not rich yet until you know nwaanyị mara how rich you are. Ka njọ ofu abịa ọ bụrụ na dị ka ị na-achọ nwaanyị ọ dị ụmụ nwaanyị na-abụ ewepụtara ofu nwaanyị ekwurekwu, ofu nwaanyị ajọ nne were ofu ka ekike were ofu nwaanyị ekwurekwu, ofu nwaanyị ajọ nne na-amara esi ite. Kedu ụdị nri ọwụ ndị nke ọrụ mgbada ka nke mbụ ndị dị n'iche n'iche ndị a na-eri na ka a na-eri n'ọnụ. Ife m bụ na m na-ewere onye ekwurekwu maka ma ọ amasị m ka nri juo afọ ka m na-eri nri kama okwube ama m ihe m ga-eme ama m ihe m ga-eme maka amaghị ma maka mesi ọkpọtụnata volum ya. My brother, I want to ihe ọzọ
ma bụrụ na m na-ekpere aja ekpere otu ihe na-achụ m ebe a masị gị na aja ekpere ka m ekpere mmekwu na ezigbo ekpere mana nke bụ eziokwu na organizer has been my friend, not my son. He has been my friend for a very long time. Ihe mụ na ya na-akpọ ole o nwere ebe o si wee bido. So he's my very good friend, and that's why we see on as I'm talking to you tata. Also na ba ya na any man na ba we happy about whatever. You may have just make sure. You may have gịnị ga-akwa nsogbu? Akwa sisi hapụ ndị nwụrụ anwụ ha na-eni. Ọ bụrụ eziokwu ọ ndị na-ebe a na-eni. Ndị nwụrụ anwụ na-eni ndị nwụrụ anwụ ndị dị ndụ na-eme. Ụbọchị nwụrụ anyị bụ iji aka gị. Nke gbasakwara m anụ ebe a. Nke gbasakwara m anụ nga anọ ebe ahụ ngwụcha. Mpa ga-aga n'ọnwụ. O te n'ọnwụ. Onye na-eri ya? O ji aka nyere ndị nwụrụ anwụ. Ugwumba. Gwa ya afa gị. Ebere Okonkwo Fidelia. Ka etu o si bido kpawa ya bụ nkata ọghọrọ ngịga. Kemgbe ifuru nwoke a ka ihe o ji merie gị isi maka ama m na onye agha ka ihe ifuru ebe ọ nọ. Onye otu ka mụ na-ebu ofu ihe nlaiki ka ọ laiki ihe na-eme ka ọ na-eme etu si ekwu okwu ka o si ekwu okwu. Those the simplest thing. Onye wetebugara him the first thing wetebugara him together. Kemgbe gịnị ya maka ọ na-achụ ihe. Ọ na-achụ ihe? Ahụ na otebere aka unu mere ya na anụ mee kpakpakpọ. Yes sir. Kedu ihe na-akpọ ihe na-akpọ? M na-akpọ ya baby ma from today nche change after to sugar. Okay, baby abago to sugar. Yes. Baby etochala? Yes, no mana sugar. Enwe ndị ihe anyị na-emetata na agụ. Yes. Kwa ndị kwadoro ndị ọgụ ụlọ okwu ekene ihe nwere ihe. Chọrọ ekene niile Butochukwu and to my husband and the family are very wonderful people. They are very supportive. Ihe niile chọrọ he may anything do more hard. Chọrọ isi ka Chukwu gọzie ha in all way. And all the glory be to God. So, hallelujah. Yes. Ebere Okonkwo Fidelia. Thank you, sir. Afam Elum Christian Onyeju aka. Ife ji mara m organizer. Ife na-ekweta bụ na organizer anọ na-abịara ịnụ nwaanyị. And o megwo nwaanyị nwa na-anụgo ya. And ọ gakwuru n'anya ya n'anya ya. Ọ dị maka nwa isi Ebonyi steeti bịa Anambra steeti. Ọ dị egwu. Kedu ihe mere iji hapụta ụmụ agbọghọ niile ma ndị nọ Lagos ma ndị nọ Ebonyi ma ndị nọ wee si nke bụ eziokwu bụkwara na ofu nwoke ofu nwaanyị ka Chukwu kere onye ọbụla nwee ebe ọkpụ nke ya fejere achọgịrị m na Ebonyi ọ dịka ma fụrụ mgbe ọ dịzi ka sị na nwaanyị anyị dịrọzi efuzie ya ọ bụ na nọọ ihe dị m n'ime dị ya nọọ ọkpụ m na-achọ achọ gbakọta bịa na ọnụ ụmụ anụkọtụnụ wee sị n'ebe bụ na ọ dị otu a ka mkpọrọkwa ya kpọ n'agha azụ Ebonyi Idembia na Eza Ebonyi steeti maka na ebe a ka a tọrọ na mụ na ya na-abụ mana ka o si wee dizi ka esi eme ife ma ọ gbanata otolobe nọlụ ka mkpọrọkwa ya kpọ n'agha ebe si ka o si gbafụta obi mkpụrụ mma m efuru ha ịbụọ ejighị m ya egwu ọ nara ogodo ụlọ ọsịpịa nụrụ m Kafanchan kpọ ha na mkpụrụ mma m ịnọza obi ekeneghịsiri m ike ofu onye m nwoke onye isi ndị NCC na Lagos Mr. Henry onye Edo n'ije niile a ọ kwadoro ka nwoke si akwado ya kene Chinwendu Mai na-ekene Simi Chris aka na-eme egwu ndị otu anyị na-ekene ndị be amam na nna ya hapụrụ ife a na-emebịa nọnyere m taa kene ndị egwu niile bịara m na-ekenekwa ndị Ugwumba TV maka ọ dịghị izi ịhapụ ihe ị na-emesi gị bịa nọnyere onye nke ana m asị okwu ha ji bịa ka ha ga-eji na ihe ike makwana ihe mgbakwara ama mme ha n'ụzọ ihe akụ na ihe enwewe bụ ihe ga na-eso ha ọ ga-adịrị ha mma n'ụtụtụ ọ ga-adịrị ha mma n'ehihie
nwoke na nwaanyị ka ha ga na-afụ everything ọbụla ha fụchara ga na-abụ double otu a ka esi mgbe n'ahụ onye nwaanyị Jizọs afọ m bụ Mrs. Jacinta Elu. Ọ dị mma gị ọmụrụ ọganaiza ya hụ na ịnweta na nwunye nwa tata obi bụ m sọ aṅụrị na nwaanyị ọma o ji owebata n'ezinụlọ and dịka nwaanyị ọma o webata n'ezinụlọ m etu o si amụke etu a ka ihe bụ ezigbo ihe ga-esi oke na ọ gwara ịma akụkọ ya dị good na nwaanyị ọma na-emebe agabeghị aga ọ dị mma ịhapụ Ebonyi steeti hapụ ebe niile na-abute n'ebe a bute na Nnewi ebe ọ na-achọ nwaanyị mgbe ọ chọtara ya isikwarie ịma na ezinụlọ ụfọdụ na-asị oge m ifụ nwaanyị na be anyị kedu ka ọ dị mgbe ọ chọtara ya bịa gosi m na nwunye ya ekelere m Chineke maka na Chineke mepere anya nwa m nwoke o wee fụta ihe ọma ahụ o dobere ya ọ bụrụ na ọkpụkpụ ya nọ na Nnewi and ọkpụkpụ ya ahụ Chukwu mere ọ chọta ya kedu ekpere ị na-ekpe n'isi ha ekpere m na-ekpe n'isi ha bụ ka ha na-aba n'ezinụlọ ọfụ a ibi obi dịka di na nwunye ejima ka Chukwu ga-eji wee chọọ ha mma ejima nwoke na nwaanyị Chukwu ga na-agọzi ha and ya ga-eji zụ ụmụazị ahụ Chukwu amakwe ka ọkọ daalụ dịka unu na Chukwu ga-edupuzi unu n'aha Jizọs abụ m Angela Ede onye Ebonyi steeti a na-anụ m na be ejike ya nwoke na-anụ nwaanyị ọ dị mma gịnị kwuru ebe a taa afọ gị nọ n'ebe a na-eji kọtọrọ anyị ihe mkpụmbi ebe a taa bụ mmemme ịkpọrọ nwaanyị anyị chọrọ ịkpọrọ maka na nwaanyị a na-akpọta dịtụ ka mụ na ya ga-awụzi nwunye di so afụkụ m laik ya ọ bụrụ ụdị mmadụ nna so mụnwa bụ onye akpọzi ka m bịa soro ka m bịa sie maka na eso m eje ọrụ esimoni eso m onye na ya na m arụ ọrụ esimoni ọrụ m bụ isi so ichikwa Ebonyi steeti bịa na Anambra gakwa isi enyi ọ ya nụ ndị wee fụ ya bụ ife otu o si ata anyị kpọ eji na-esikarị anyị na-esi ma rice ma semo ma ofe onugbu ma egusi ma ọgbọnọ kọrọ anyị ụmụ lokal fud ndị Ebonyi steeti ị na-eshite ọfụma ndị eji mara ndị Ebonyi steeti ake ofe ejima karịa ha wụ ha na-eri asịsa enwere mkpụrụ ife na-adị kpọrọkpọrọ na-adị ka egusi a na-akpọ ya asịsa ha na-erite ọfụma ha na-eritekwa achị ọfụma adị ha acha niile ama m esi ya odo na m wee onye Enugu steeti anụọ m na Ebonyi Nkerefi Nkanụ so mana ha nwa akụzigbo mme mmụta ya ọfụma ọ na-atọkwu m ụtọ maka mụ na ha emesi esi Enugu nụta Ebonyi taa ka a na-esi Anambra na-anụta onye nke a na-abịakwa Ebonyi steeti nnabata ya bụ etu Ebonyi ụfọdụ na-atụ egwu ọtụrụ ya ihe ọ ga-akụ ma ọ bịa Ebonyi steeti agbakakwa elibreti ọ dị m na m nọ Ebonyi steeti for one day so ofufe fugoro n'ebe a nọwụ na ha nụta nwaanyị asaịdị ha na-edebe nwaanyị a na-efu efu ka ọjọọ ha na-ezechasịrị na-asa abụ ha na-alaiki ịkpasu iwe mgbe ha nụtara m na Ebonyi steeti anọ m ka onye kwụ ọta mara m ihe mmesi aka na mmesi aka ekpe ndị Igbo lagide m lata m shọt Ebonyi steeti mara anụta nwaanyị ha na-emete m ọfụma mgbe ha mere njiwe gwu onye ọbụla gbaa mbọ ka nwoke Ebonyi nụọ ya onye ọbụla n'ụdị na Ebonyi steeti n'ebe m nwa na-adị za lokal gọọmenti Idembia ndị Agụ Ọhọfịa onye ọbụla nọ ebe a nwa meri gret maka ha ga-egbunye onye ọgbaezi afa m Angela Edo Ogodo biko gwara anyị afa gị maka ụfọdụ amaghị onye afa nwụ Fidelis Okonkwo alias ife na-ebu eke Nnewi onye nụrụ ife na-ebu eke ga-ara ajụ kedu ihe na-ebu eke biko kọtọrọ anyị ife na-ebu eke dị n'ala maka eke bụ anụ na-akpụ n'ala mana oge ji na-afụ ya ahụ adị ya mma ọha adịrị mara na ka ọ na-anọ mana oge ji na-afụ ya ahụ ya dị mma so ife dị n'ala nkwado nwaanyị ga na-agbanụ onye nke izizi ka Chukwu si wee chọọ ọ dị mma mgbe ọ kwatara ya bụ nwoke kedu etu isi fụ maka ihe anyị na-eche bụ onye si abịa Ebonyi steeti bi n'ụlọ nwaanyị na Nnewi
ma ọ pụtara etu isi bụ ịhụnanya ma ọ bụ mmekọrịta dị n'ebe ha nọ. Ọ pụtara ya nnechi anya ọbịa be nnechi anya sị na amaghị ife a na-agwụ ya ka efu nwa ya na-ekwucha na ego n'ebe ya chiche a na-ekwu ga bịa ka abịata ọka ife niile a na-ekwu a na-eme ozugbo so n'elu ka anyị nọ kịta ifụ onye nabatara ya dịka nwa nwoke ozugbo onye ka ji use eji anyị nọ ọ ma na-aghọtaghị ya ka ahụ becha mbe m na Lagos mepe mmasị anya ka nsị ha ji echiga oji echigasị ya jebezie na mana o ji echiga nnabata ya ya bụ na o mezuru ihe a na-eme ụmụnna ozugbo ọ nọ na nwaanyị taa ya ka anyị nọ n'enu anyị chọrọ ịjụ kemgbe nwoke nụrụ nwaanyị mgbe a gbara nkwụ ka mgbe a gbara akwụkwọ n'omenala Nnewi wụ ịgbaghara nkwụ anyị amaghị ife ị na-ekwu nke ọ gbara nkwụ a ka anyị ma na omezuo n'ife niile ịgbaghara anyị nkwụ white wedding nwezigbo inwe ike na-emezigbo ebe sọ ọgụna mana nke a ube nke emerie tata ịfụnanya mee ife niile mana ọwụ nke ịgbazi akwụkwọ abịa enwere ike gbara anyị jee n'iwu ya onye nwe ike onye nwe ike nke awụ tradition so ụmụnna na ụmụnna niile nọ ebe a na-ebibe ihe na-ebe m yes do Chris na-ebi bido tata ebe a mebere kwunu na tata Chris ya fụ ifeọma ọbịa wee be m ifeọma ya esozie na-aga ebe niile ọ na-aga ọganihu ya na-eso na-agazi mbanye arọ ọ ya afụ ebe ada aga nọ Chineke ya ada gozi ha ebe ego ha ngozi nke a n'afọ Jizọs amen. Ugwumba